Ness-Ana TV. Onye ka nkene nne ụmụ akwụkwọ mara mma ndị mara ihe taa anyị ga-amụ mkpụrụ osisi. Today we'll be learning fruits in Igbo language, and fruit is called mkpụrụ osisi. Can you say that? Ndewo. Unere. Banana. Unere. Can you repeat? Nkwaba. Pineapple. Nkwaba. Oroma. Orange in Igbo is oroma. Can you say that? Ugiri oyibo. Mango. Ugiri oyibo. Aṅara. Garden egg. Aṅara nwere ike ikwu ya. Nke a bụ gịnị? Ube. Pear. That is avocado. Pear. Ube. Mbukpa. Pawpaw in Igbo is mbukpa. Can you say that? Ndewo. Oroma nkirisi. Lime. Oroma nkirisi. Udara. African star fruits. Udara. Ndewo ụmụ mara mma. Unu emeela nke ọma. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ ka anyị nwee ike ịghọta ya ọfụma. Unere. Nkwaba. Oroma. Ugiri oyibo. Aṅara. Ube. Mbukpa. Oroma nkirisi. Udara. Ndewo ụmụ mara mma. Mara m na amụtala aha a na-akpọ mkpụrụ osisi n'asụsụ Igbo.